Ọwụhụ nwa agbọghọbịa niile chọrọ ịwụ a second wife. Ọwụhụ nwaanyị niile chọrọ ka e were ha mee nwunye ka abụọ. Mana enwe ihe bukọrọ gị na nwa agbọghọbịa ọnụ ya wụrụ dịrị nwaanyị dị otu a na-achọghị ịwụ a second wife. Gị gakwuru ya were ya mere side chick. Ọ chọọ ka ị lụọ ya n'ihi na ị lụọla nwaanyị G0ne, ọgọdụ na-eji ha ụmụ. The fact na ị lụọla nwaanyị, ọ chọghị ịnwe gị isi ya, ọ chọghị ịbata, mana e nwere ihe nrite gị na ya abụọ rite gị n'aka onwe ọnọ. Gị dedarịa ya n'ihi gịnị? Ọ lụbeghị di. Gị were dewere onwe gị ịkọ ya ife ịgba aka nwa kpem lekwa ya n'elube edingo. Gị na-agba nwunye gị igwe, gị na-agbakwa ya igwe. Mgbe ụfọdụ gị gbaa ya karịa, mgbe ụfọdụ gị were mere pet. Mgbe ọbụla ị na-idiri ya, gị metụrụ ya bịa, gị dade. Mana obi nga ị hụrụ ya n'anya, ị chọrọ ịlụ ya. Mana ọ jụrụ ajụ na ị lụọla nwaanyị, na ọ chọghị gị na ị lụọla nwaanyị, na ya ga-alụ di ụdị nke ya. Brother, ya doo anya na ụdịka nwaanyị a will always be searching. She will keep searching. Ọwụ naanị gị ka ọ ga-enwe. Ọ gaghị enwere gị dịka the only man ọ nwere na ndụ ya. N'ihi na gị na ya abụọ enweghị future together. Ọ ihe nrite gị inye ya ihe ọ chọrọ, ikekwe ya were ego, ọ ga-eziga ihe na-egbu kirikiri naanị ya ma ihe ọ chọrọ n'aka gị bịa. O nwere n'ihe ọzọ na-awụghị ego. Ikekwe ọ chọrọ enwetabeghị ụdịka nwoke ọ chọrọ. Ya wụrụ na ọ gị ka o ji ụnụ abụọ na-adịdanarị n'ime nwa onwe ọnọ. Sọsọ ya ma ihe ọ na-erite n'aka gị. Naanị gị nwa makwana na ihe ị na-akọchata n'aka ya na ọ wụ ihe nratọ, ihe ụtọ nke ụwa. Akpatu onwe ya ukwu, ya daa kwekiri. Ma now, this lady agaghị alụ gị. Biko ya doo anya na ọ ga na-asachikwa. Ọhụ nwoke ọzọ dị mma ọ ga-akwere. Ya ahụ nwa okorobịa na-alụba nwaanyị dị serious, maybe like ya ruo n'ọlụlụ, ọ ga-alụ. Ọ gịnị ka ị ga-eji ga fall in love? You can't claim this type of lady. Ọwụhụ nwunye ṅụ, ọwụhụ nwa gị. Ihe gị na-eme sef wụ ihe nzuzo. Ị chọdọ ka nwunye ide nwere n'ụlọ mara ihe unu na-eme. Ya doo anya na this type of lady ga na-asachikwa. Ọ were a careless lady. On the process of searching, enwe ọrụ o butere, ọ ga-ebutekwa ebe ịṅụ gị buru bugara nwunye ṅụ. Ọwụ na ọwụ somebody na-adịghị careful. Ikekwe ọma eyiri kondọm taa ihe echi asakwa eme nwere na hafụkwanụ lose guard, ewe onwe ya, ọ ga-ewere onwe ya submit ihe ọbụla ka nwokorobịa ahụ bigiri ya n'ihi na ọ ka na-achọ di, ewuhụ di ya. Ihe ọbụla ka nwokorobịa ahụ biri ya, ọ ga-ebute bịa nyekwe ha. Biko, ọ wele otu ka a ga-esi akwa akụkọ n'ugbu a na unu lewedele nwoke n'ugbu nwoke ọma, ahụ dị mkpa ahụ nwoke. Lewedele na nwoke nọ n'nganga, a father, a wife, a brother, nwoke zuru ezu, mewere na ihe ego, nwee responsibilities. Werezie ntụrụ side chick tụkwasara ya onwe. A side chick ọ na-emere ihe niile. N'ime obi ọ na-emere ya everything. Na this lady kwesịrị ịdị comfortable. Na this lady ekwesịghị ile nwoke ọzọ anya n'ihi na ya na-emere ya ihe niile ọ chọrọ. Na ya na-enye ya ego na-elezi ya anya. Ọ nabewe onyebe. Ya wụ ihe mmụọ ya na-agwa ya. Because na ọ na-emere this lady ihe a niile. Na this lady kwesịrị ịdị faithful, 100% faithful to him. O kwesịrị ile nwoke ọzọ anya. Mana ọ side chick ya ọwụkwa nwunye. Ọ ya ka ya na-abụọ nọ. Ya eburu mgbe iko mmadụ ju, ọ wụta ọ na-adị. Ọ na-ejufe na-awụ n'ala. Nwa agbọghọbịa n'ọlụbeghị, ya gawazie na phone ya. Ka ọ gaa cheki naanị ya ma ihe oturu gawa na phone this lady. And o nwere ike phone ya zụrụ the lady. Ka ọ gaa n'oturu the phone mara ihe nọkwanụ dị ya, marakwanụ ma nwatakịrị ọdọ nọkwa ebe ya nwere rute di ya, ihe ọhụrụ edo ya anya. Ihe ọhụrụ agbawa ya obi. N'ihi na a man in love with his side chick. Not just anyhow side chick. Side chick ma ihe ọ chọrọ. Side chick na-achọghị dị numbered. Na-achọghị anything to do with polygamy. Ọ wụ onye ọ gara aga fall in love with. Ọ na-emere ya ihe niile. Side chick nakwa achọ di. Ọ gaala na phone ga-etinwe hụ ihe na-adịghị mma, ihe gbawara ya obi, ya ewute.
ya na ya abụọ ha ekome ihe yiri akụkọ. Defend yourself. Ikekwe nwata nwaanyị agwala na ya sị ọ ya agaghị alụzi di, ọ gwala na ya na ọ bụ onye chọrọ ịlụ ya, ọ gwala na ya na ya achọzi ya gara onwe. Nwata nwoke elege de elege ihe elege ya lege echeta ote nwata nwaanyị si atọ ya, ya echeta ihe nrite ọ na-arachata na ya hụta na ọgwụ ụtọ ya lekwe elekwe nwatakịrị aghalịpụla ya. Ọ ya gba nkịtị ugbu ọzọ onye lụrụ di ọ hapụtụle lelee n'ihe ụtọ ihe edenwere onwe, ihe gbatara onwe edenwere onwe na-eme nten ya. Ele mgbe ka ebewere ọsụ nwoke ọzọ ka ọsụ gịnị n'iwe n'ọnụma. Ana m agwa unu that man is a mini God. God says, I am a jealous God. Have no other God except me. Chineke na man nwere this thing in common. Jealousy. They don't like to share. Ha achọghị share, mana ha chọrọ iwere. They feel like they want to take. Men want to take all the time, but they can't share. They can share any other thing, but that submissiveness na-abịa from woman. Ha achọghị share ya with any other man. Ihe ekwe this man. Ihe ahụ mere ya mini God. Ihe ahụ mere a man of ihe niile in his own word. Ya pa ka palie Monday hammer. Gị nọ n'isi nwata nwaanyị ukpe n'iwe nọ. Mgbe ọ na-eri aghọtala that na ihe ya kọga pressure ya eji buru hama na otu osha land ga n'isi nwata nwaanyị ọrịkwa ka nwata nwaanyị akpọkwela ọnụ rọkwega ọnụ asụ mmiri agụshia. Ya ejiri nnọọ nwayọọ fee aka nwụọ jụọ ya gagwu. Ugbu a n'okwu nọ court. Gbadara m otu nwunye ya ga-eme, kedu otu ụmụ ya ga-eme, business ya, ndị enyi ya, ụmụnne ya, ndị ikwu ya, ndị ji ya aba mba ji eme ọnụ n'ihi na onye dị otu awụzi ụmụaka. O nwere ndị ji emego ọnụ. Yes, nwanne onye ezeweze. O nwere ndị ji eme ọnụ, o nwere ndị gawa echeta na mmadụ dịka ya na da family ha ezere family ahụ, ha eburu nonsense ha gafere that family mara na enwere onye ọnụ shiri ike. A man nọ na that family shed ọ na-enye ezinụlọ ya. Kedu ebe ihe a niile gaga ugbu a na o gwejerela na court at the mercy of a judge. Just one day now, judge apụta sentence ya to by whatever or life imprisonment or however. Ekwucha anyị ugbu na eburu nwa agbọghọbịa ndị nwe na-ele anya na o ruole mgbe ha ga-eji eri uru ahụhụ ha tara n'isi nwa ha malie gị n'ala ugbe. A ga-elie ya. Ihe na-adịghị mma ihe ahụ a na-ezo ezo eme anaghị emeli n'openly. Ọ dịghị mma ọ dịghị mma. Nye ahụ ị na-aga agbawuru kwuo na ị mere ya, kọrọ onye chọrọ ịnọ na ị mere ya, ọwa jụọ ngị si yes na ị mere ya. That means ọ dịghị mma nụnụ, ọ dịghị mma ụmụnne m. Chineke nna akọchaghị ugbu a na eburu nwa agbọghọbịa agaghị n'ala. This man na ogbe ya nọkwara pụpọrapụ bụ onye ma faith ya. Ka Chineke nna duwe ụmụnne anyị niile ebe ọbụla ha nọ, duwe onye ihu na onye azụ, nyekwana anyị strength to overcome. Amen.